ndị Igbo na-aghọrị onwe fa. Ọ bụ na Igbo onye Igbo, ọ bụ na Igbo onye Igbo mana ị chọrọ idebe iwu Chineke, ị na-aghọrị onwe gị. Ndị Igbo na-ata afụfụ tata because na fa jụ na fa ma edebe iwu Chineke. Chineke wee bụọ anyị ọnụ, ndị Igbo wee na-ata afụfụ. Onye ọbụla jụrụ na o ma edebe iwu Chineke, iwu Chineke, iwu ị na-agụ na Baịbụl, onye ọbụla jụrụ na o ma edebe iwu Chineke, onye ama funata ife dị mma. Ọ ya bụ ife kpata ndị Igbo ji ata afụfụ tata. Wee na-ata afụfụ ife ndị Nigerian gọọmenti na-eme ndị Igbo, ife ndị Fulani na-eme ndị Igbo. Ọ Chineke na-ezite ndị niile ị na-afụ. Chineke na-ezite ndị a because ndị Igbo bụ ụmụ Chineke ị na-agụ na Baịbụl. Ndị Igbo bụ ụmụ Izrel ị na-agụ na Baịbụl. Ọ ya kpata na ine anya na omenala, ine anya na omenala ndị Igbo, ine anya na ọtụtụ ife dị iche iche ndị Igbo na-eme, ihe afụ na ọtụtụ ife fa na-eme, ihe agụta ya na Baịbụl. Onwero ndị ọzọ n'ụwa, onwero ndị ọzọ, onwero mba ọzọ, onwero mba ọzọ n'ụwa omenala fa dị nso ka omenala efu na Baịbụl. Because na ndị Igbo bụ ụmụ Izrel ị na-agụ na Baịbụl. Ụmụ Izrel, Chineke chụpụrụ ụmụ Izrel na ana Jerusalem. Chineke chụpụrụ ụmụ Izrel. Ịgụọ na Luke chapter 21, ihe afụ na Luke chapter 21 ebe Kraịst na-ekwu etu ndị Rom ya esi wee bịa, etu ndị mmadụ ya esi wee bịa wee chụpụ ụmụ Izrel. Ife a o mecha mee na 70 AD. Na 70 AD bụ oge ndị Igbo, oge a chụpụrụ ndị Igbo. Ịchọọ study ya gbasara Roman invasion of Jerusalem in 70 AD. Roman invasion of Jerusalem in 70 AD. Oge a ka ndị Igbo, ka a chụpụrụ ndị Igbo finally. Fa wee kwakọrọ ngwongwo fa wee gbadaba towards Africa. Wee jee nọdụ ebe a ndị Igbo nọ tata, wee nọdụ na ana Igbo tata. Chineke wee zitekwa ndị ilu anyị, wee jelekwa bịa wee na-achị anyị. Kedu ife kpata Chineke ji wee chụpụ anyị na ana anyị? Because na ya ekwere edebe iwu Chineke. Ndị nna nna anyị fe edebere iwu Chineke. Sometimes ụfọdụ oge fe edebe, ụfọdụ oge fe emedebe. Ndị nna nna anyị fa na-ekpere alụsị jụ na fa emedebe iwu Chineke. Anyị nwa bụ ụmụ fa tolitekwa jụ na anyị egedebe iwu Chineke. Ọ ya kpata anyị ji ata afọ anyị na tata. Anyị nwa bụ ụmụ Izrel. Mana dịka etu o si wee kwu na Jeremiah chapter 17. Jeremiah chapter 17 verse 4 kwuo na ụmụ Izrel ka elụzọ ndị fa bụ. Ụmụ Izrel ya elụzọ, they will fire discontinue from their heritage. Ọ ya kpatara na ya marụzi ndị anyị bụ tata. Mana ide omenala anyị anya, ine ife afụfụ anyị na-ata na ịka esi wee lụzụ Biafran war. Ifro ka esi lụzụ Biafran war. Ịgụọ na Leviticus chapter 26. Leviticus chapter 26. Biko gụọ Leviticus chapter 26. Ịgụọ Leviticus 26 and Deuteronomy chapter 28. Ihe afụ ka esi lụzụ Biafran war. Ife niile adịsị na Bible. Ife na Chineke anyị etu anyị si wee lụzụ Biafran war. Fa asụrụ anyị akwụ a asụrụ anyị na Biafran war. Afụfụ ife akwụ a fasụrụ anyị na Biafran war. Ọ dịsị na Bible. Ọ Chineke na-ezite ndị ilu anyị. Kwefu ndị a na-achị anyị, ndị Hausa na-achị anyị. Ọ Chineke zite ndị a ka fa na-achị anyị. Ọchịchị nchigbu afa na-achịgbu anyị bụ Chineke zitelufa. Ka nyekwa mmakwara ụwa atọ ọzọ. Ọkwefu ife a ndị Aboki, ndị Fulani chịrị efifa na-abịa n'ala Igbo na-emebisi nne anyị kọ. Onye kwuo okwu afọ ya akpịrị, onye kwuo okwu agba ya egbe. Ndị Hausa ya esi na anabefa chịkọrọ efi na anabefa bịa na ana anyị, bịa na be nke anyị. Emekwa nke a ka a na-asị na onye mmadụ na-anọkwa be n'ọkpọ mkpụrụ amụ. Mmadụ na-anọ na be n'ọkpọ mkpụrụ amụ. Maka na atụrụ okwu na onye buru nsogbu bata na be, ọ mara ife ome, ọ mara agba ọwụnibe enu. So you go na Judges chapter 6. Judges chapter 6. You go Judges chapter 6 verse 1 to 6. Judges chapter 6 verse 1 to 6. Ihe afọ ebe Chineke dị gbasara ife ndị Hausa na-eme anyị tata. Ebe Chineke kwurie. Ọ bụrụ ife abụrụ ife ọfụ. Because na ya chọrọ ige ntị, anyị achọrọ idebe iwu Chineke. Anyị achọrọ idebe iwu Chineke. Ọ ya ma anyị ji ata afọ anyị na tata. Nke a bụ nke bụ eziokwu. N'enu ka ụka si ju ebe niile, ebe ọbụla itiri isi na n'Igbo, akụkụ ọbụla itiri isi, ebe ọbụla itiri isi, ụlọ ọbụla nke ụlọ ebe ọbụla itiri isi, ụka juru ebe niile.
ụka juru ebe niile. Ama m ama na o nweriri onye nọ na ezinụlọ unu bụ pastọ. Ezinụlọ ọbụla nwere pastọ. Kedu ka ụka si wee ju ebe niile? Mpụ na arụrụ ana wee na-abawanye ụba. Mpụ na arụrụ ana wee na-abawanye ụba. Ụmụ nwaanyị anyị wee na-aghọrọ akwụna ụmụ nwaanyị anyị wee na-abakazi njọ. Ụmụazị anyị Chinefofa arọfa ji ewere ama ife dị njọ na-ebenata kwa arọ. Ụmụ nwoke ọ bụrụzie ije na-ezu ori na ịgba ama na izu ori na ịghọrị ndị mmadụ. Ọ ife ụmụ nwoke anyị na-alụ ka ife kpata ife ọjọọ. Mpụ na arụrụ ana ji wee karịa. Afọ ọjọọ, ilo, ikwe ekworo ka o si wee karịzie kịta ụka juru ebe niile. Ma mgbe ndị mmadụ na-eme omenala, ndị mmadụ na-atụ egwu. Ife ọjọọ akara njọ. Ife bụ ife niile a bụ na anyị kwesịrị idebebe iwu Chineke. Anyị kwesịrị ife ịgụọ na Bible na Leviticus chapter the book of Leviticus, the book of Numbers, Exodus, Deuteronomy. Iwu Chineke niile ị na-afụ na Bible, anyị kwesịrị ibido debebe ya. Rapụ afọ n'okoto, debebe Sabat Chineke. Iwu Chineke, iwu ọbụla ịgụta na Bible anyị kwesịrị idebe iwu Chineke. Because na Christ gwa na anyị edebe iwu Chineke. Christ merie. Christ gwa ya agwa na Matthew chapter 5 verse 17 to verse 19. Christ gwa ya si anyị na as long as if eluigwe do anado, as long as mgbe ọbụla ị na-anya ifu eluigwe fụ ana na iwu Chineke niile kakwu. Iwu Chineke niile ekwu. Christ gwakwa anyị na Matthew chapter 7 Matthew chapter 7 verse 21 to 23 na ọ na-achịyata nke n'oge ọdachịyata nke ịbụa. Ọ na-achịyata na ndị mmadụ ya endulu bịa. O si na anyị gwọ ndị mmadụ, anyị mee nke a. Christ kwuru na ya gwa fa si ebe a pụọ na ya marọ ndị fa bụ na fa mee ife niile a mana fa edebere iwu Chineke. Biko ya anyị dị ibido debebe iwu Chineke. Ọ ya ma anyị ji ata afọ a. Ọ bụ na ya edebebere iwu Chineke. Ọ bụ na ndị Igbo edebere iwu Chineke, ndị Igbo ama afụnata udo. Ndị Igbo ama afụnata ife dị mma. Nsogbu nke a na nsogbu ọzọ abịa. Nsogbu nke a na nsogbu ọzọ abịa. Nsogbu nke a na nsogbu ọzọ. Ndị Igbo ama afụnata udo until ya ebido debebe iwu Chineke. And ya bụ ife o ya ebido n'ebe ị nọ. Mụ nwe ebido debe, ana m edebe ya. Ebidogo m. Efere afọ ọnụ m. Ana m ekipụ Sabat. Sabat abụrụ mbọsị ụka. Ọ bụrụ mbọsị ụka. Ọ bụrụ mbọsị Saturday. Ọ bụrụ mbọsị Sunday. Ọ bụrụ mbọsị Saturday. Sabat Chineke is regulated by the moon. Ọnwa, ịma ka anyị si asị ọnwa na be anyị. Ọnwa, Chineke kere ọnwa ka anyị were ọnwa wee mee kalenda. Ọnwa bụ kalenda Chineke. Ọnwa dị n'eluigwe bụ kalenda Chineke. Anyị kwesịrị idebebe iwu Chineke, debe Sabat Chineke. Sabat abụrụ sọsọ fọ ndị Sabat. Sabat bụ onye ọbụla kwesịrị idebe Sabat, onye ọbụla. So ya mee ndị Igbo ji ata afụfụ tata. Anyị na-ata afụfụ asị ndị Igbo because anyị chọrọ idebe iwu Chineke. Anyị na-aghọrị onwe anyị. O wee bụrụ warning ka ị na-enweta ife a. Ọ bụ na idebere iwu Chineke, ị na-egwu egwu because mgbe na-etere aka Chineke ife na-aka njọ. Ịbụ onye abụrụ ọnụ, Chineke ya abụghị ọnụ. Ọ bụ na idebere iwu ya. Nke a bụ nke bụ eziokwu. Ama na ị chọrọ ịnụ ife a, ama na ị chọrọ ịnụ ya, mana nke a bụ nke bụ eziokwu. Ndị Igbo ama afụnata udo until ndị Igbo ebido debebe iwu Chineke. And ya bụ ife ya ebido n'ebe m nọ, bido n'ebe ị nọ. Ebidogo m debebe iwu Chineke. Gụnwa kwesịrị ibido debebe iwu Chineke. And ibido debebe ịgwakwa ndị ọzọ. Ọ ya mee ndị Igbo ji ata afụfụ tata maka na fe kwere edebe iwu Chineke. Oge eluo na mgbe anyị emeghe anya anyị. Oge eluo na anyị abụrụ ndị Nigeria. Anyị abụrụ Christians. Christian bụ Christian bụ ikpere alụsị. Christianity bụ ikpere alụsị. Because Christianity na-agwa na ikwesịrị idebe iwu Chineke. Ọ ife just go edebe n'iwu Chineke na just go believe o. Oge eluo na mgbe anyị emeghe anya. Ọkwa ka ị na-anụ ife a. Ọkwa ka a na-amalụ ife a. Oge eluo na mgbe ihe eteta n'ụla meghee anya o, bido debebe iwu Chineke. And ọ bụ na inwe ajụjụ ọbụla, chọọ etu esi wee kọntaktị m. Inwe ajụjụ ọbụla etu esi mee ife a, amakwa n'alụ nga ọkwa. Maka na ebe a na-adụ nwa nwere nne na-adụ nwa nwere nne ka nwa na-enwerọ na-amụrụ akọ. Ọ bụrụkwa ife dị n'ime. Ọ ya mee ndị Igbo ji ata afụfụ. Nke a bụ nke bụ eziokwu. Mana ama na ị chọrọ ịnụ ya.
maka na ịchọ ịdị na-emelu ka o si wee sọọ. Onwere onye chidebe iwu Chineke, ịchọ imelu ka o si wee sọọ, mana ụwa adịrị etu a anyị kwesịrị idebe iwu Chineke. O wee bụrụ ife dị n'ime ife abata ndị Igbo ji ata afụfụ tata.